IKOROTV Network. Ndewonu Igbo ndị ọma onye unu na-anụ onu ya bụ Nwaada Ndidi Amaka Adumike. Anyị bụ ndị IKOROTV Network na-ewetara unu mmemme nke anyị jere na Anambra nke a kpọrọ KAANYITUOALO 2022 nke emere na Kenneth Dike Library dị n'Awka, nke onye isi ndị chịkọbara ya bụ Maazị Dike Ogbaja. Na ya bụ mmemme emere ọtụtụ ihe dị iche iche. Isiokwu kpatara eji wee mepụta ya bụ KAANYITUOALO bụ maka iji wee kpọnitekwa n'ụra ọdịda nke Igbo na-adaghachi ka e wee kwanitekwa omenala nke obodo anyị bụ ala Igbo. Igbo bụ Igbo, ndewonu. Aha m bụ Chiamaka Nwoyibo. Anyị bụ ndị IKOROTV Network. Anyị awụchiela na Kenneth Dike Library nke dị na Anambra State maka mmemme a na-akpọ KAANYITUOALO. KAANYITUOALO nke taa bụ nke 2022. KAANYITUOALO bụ mmemme ebe ndị Igbo ihe ndị Igbo na-amasị na-ezukọ atụkwa n'alụ banyere omenala na ọdịnala Igbo. Igbo bụ Igbo ndị ọma, ka anyị jezienụ jee tụọ alụ. Ya bụ mmemme malitere n'ewu ọjị. Ọjị bụ ezigbo omenala eji wee mara ndị Igbo. Onye bụ onye isi mmemme ahụ nke wara ya bụ ọjị bụ Nze Chinakụeze na Nanka. Ka a wachara ya bụ ọjị, ndị oziọma ọdịnala kwekwaziri ukwe eji wee mara ha, nke onye isi ya bụ ukwe bụ Nwaada Mbamara Afọmma. na mmemme na aka ndị oziọma ọdịnala France dị mgbe ọbụla anyị ebido anyị ukwe ọbụla na ntem ọrụkwe anyị ji ebido ama m na onye ọbụla mgbe ọ bụzikwa dị mmadụ ya nke ahụ gbasara gị ejikwa egwu ngwa ozugbo unu ga-ekwe ya bụ ukwe ahụ etu anyị si wee ekwe ngwa kwụrụ ọtọ ndị oziọma ọdịnala. Agai maracu
kọchara ya bụ ukwe, onye isi ndị chịkọbara ya bụ mmemme bụ Maazị Dike Ogbaja kenere ndị mmadụ bịara ya bụ mmemme ma gwa ha na ebumnuche eji wee na-achịkọwa ya bụ mmemme kwa afọ bụ iji wee kụziere ndị Igbo ma chetara ha ka anyị ga-esi wee chekwaa ọdịnala na omenala anyị nakwazi ejimara anyị. O kwukwara na ya na ndị otu ya bụ ndị oziọma ọdịnala ebidogo ihe banyere ka a ga-esi wee chekwaa osisi nsọ dị iche iche n'ala Igbo niile nakwa ọrụ ndị ọzọ dịgasị iche iche ha ji n'aka. Ihe a na-ahazi si adị dịka n'ụtụtụ taa nka nwetara ozi na the Commission of Culture ga-anya mana anyị afụbeghị ya na ndị ọzọ gasị mana anyị agaghịzi na-eche anyị ga-agbapụ ọsọ. Achọrọ m ike n'ugwu nne maka ọnọdụ a ihe adịghị anyị na-eme kwa arọ mana tupu ngaba n'ihu biko ọ dị mkpa na anyị ga-ekene ọdịka mmadụ ọdịka ma ndị ekene nkụ. Nke mbụ achọrọ m isi dị gbagara narị onye ga-etunye afa ma ọ bụ kwanyere ya ugwu ekwesịrị ịkwanyere ya ịchọ kwesịrị maka na ọnọdụ nwere ndị n'ebe a bụ na etu esi kpọpụtafa abụghị etu ekwesịrị maka na amamihe ha bụ asị ndo onye aghaghị ewu kwesịrị maka na chọrọ ntozuru oge ya bụrụ ụsa asị ya na gide anyị. Ekelere m ụmụnne ndị oziọma ọdịnala Fans Assembly obodo ukwu. Ekelere m Kenneth Dike Anambra State Library Board. Ekelere m ABS maka ịfụ na ihe anyị na-eme na-aga n'elu ọ na-abụ onwe anyị ekelere m ndị na-akwado. Ekelere m ise Otuwanochi nnukwu kọmmụọ founder ndị ọdịnala Welfare Association ndị anyị ekele. Ekelere m ndị ọba nzakọ n'obi asụ ụzụ ọbụnike ọya bụ elda ya bụ okenye anyị maka na ọ dị over 80 years ma n'iso anyị ihe niile anyị na-eme mgbe anyị na-ebe n'izu gara aga ọnụ ya n'aha ọnọdụ mgbe anyị gara ngwa ọnụ ya ihe ya ekele ka nkụ. Achọrọ m ịkọwa n'ụlọ na achọrọ m ime ka anyị ghọta na ife anyị na-eme bụ ịkwalite omenala na ọdịnala Igbo ka anyị tụọ alo bụ atụmatụ anyị wepụtara ka anyị wee na-atụ alo banyere ọdịnala na omenala Igbo maka na ọ dị mkpa na anyị na-atụ alo ahụ ebe ndị na-achị anyị nọ ebe ndị gọọmenti nọ maka na ya na-ego anya ọ dịka ọdịnala Igbo abụzi ife a na-asọ oyi ọ dịka omenala Igbo abụzi ife a na-asọ oyi. Anyị wee sị na ndị nwere ala ekwesịghị ịbụ dịka ndị bịara abịa. Ọtụtụ ndị nwanyị na TV ụbọchị afọ ka the Prime Minister of Britain na onye India bụzi the Prime Minister of Britain. Britain chịchara India kịta India na-achịziri Britain and tupu o bido o buru ụzọ pụta n'ọnụ ụzọ ebe a mee omenala be ya ọ bụrụ ụfọdụ ya. Anyị na-agba mbọ ka anyị kwalite omenala anyị kwalite ọdịnala anyị. Otu a nwere ngalaba dị iche iche usoro dị iche iche anyị ji agba ya bụ mbọ. Nke mbụ anyị na-agbasa ụzọ na-akọwara ndị mmadụ na ọdịnala befa amaka na redio. Nke Igbo o nwere projekti anyị kpọrọ ichekwaba osisi mmụọ dị iche iche. Anyị kwesịrị ịdị na-egosi ya na projektọ mana o nwere ike isi wee dị. Anyị na-agara n'ala Igbo niile na-achọpụtagasị osisi mmụọ dị iche iche ngwu, akpụ, ọjị na ụdara ekeke ọzọ ụmụ gasị osisi mmụọ dị iche iche ndị mmadụ na-egbutusi nwere nghọta. Ụmụ gaa na YouTube anyị oziọma ọbụla na redio TV m ga-afụgasị ebe anyị gara ma na nka na ebe dịgasị iche iche. Ọzọ anyị na-agba mbọ ka anyị zụlite ụmụazị. Otu a nwere ụmụazị maka na ọ bụrụ na anyị chọrọ omenala Igbo n'ugwu anyị ga-ebido n'ụmụazị. Mgbe a sara anyị isi ọnụ ụmụazị ka sara ya ya bụ otu a nwere ngalaba na-afụ maka ụmụazị. A na-akọwara ha kedu uru asụsụ Igbo bara, kedu uru nzu bara, kedu uru ọjị bara,
ha mụta nwayọọ. Ọzọ anyị na-agbakwa mbọ ịfụ na anyị debere okirikiri anyị Igbo ọcha, that is idebe the environment clean. Maka na ndị ozi ọma ọdịnala kweta na imerụ ala dị isi na-abụ onye na omume ige masị na imerụ ala nwa agwa ị ga-akpa ọbụla imerụ ala. Mgbe mmadụ nụchara mmiri wee plastik tinye n'ala wee naịlọn tinye n'ala, ala ma mịtazi mkpụrụ, nke a bụkwa imerụ ala n'ụdị nke ya. So ịbụrụ onye omenala ị kwesịrị ịdị na-edebe ala nsọ. Ihe ndị na-abụ some of the projects anyị nwegasị, anyị na-edepụtasị ụmụ akwụkwọ iji na-agba ndị mmadụ ume, na-agwa ha na ọdịnala na omenala anyị dị mma, maka na anyị ma na mgbe ya adịghị anya n'obodo niile na-emebe omenala ha na ha ga-etuli ugwu. Ịnye anya n'ụwa niile, efu n'ụwa niile na-emebe ọfụma bụ ndị na-asụ asụsụ ha, bụ ndị na-eme omenala ha. Asụsụ anyị na-afịa anyị arụ, anyị niile eso, mana ịkpọ ihe ọbụla ihe ịkpọrọ ọba ịkpọtara agbata obi ọbụla n'otu, anyị ga-agba mbọ. Onye kpatara anyị wee ibe ọnọdụ a anyị kpọrọ ka anyị tụọ alo n'asụsụ Igbo. Yes, anyị nọ n'asụsụ Igbo na-afịazi anyị arụ, mana anyị ga-adị na-eme ya. Mgbe anyị ga-eme ya arụ na-abụ arụ ịtọ, nke abụ arụ ịnọ ya, anyị na-eme ya na-aga ọnụkata ọnụ anyị ọnụ. Sekendị ụmụ nne na ije unu bịara okwu anyị ga-etinye gasị ọnụ taa nke metụtara etu isi akpagbu ndị ọdịnala, ndị onye polisi onye na-eme omenala obiri ebubo asịsị jiji ya ka ekwuo. Anyị ga-etinye ọnụ taa, anyị ga-etinye mkpụrụ ọnụ n'ife metụtara nka na ụzụ dị na ọdịnala. Anyị ga-etinyekwa n'ife metụtara edemede Igbo. Ịma asị gị dee 1 2 3, ide 1 2 3, mana asị gị dee anyị Igbo anyị akpụrụ Igbo na ụfọdụ n'ime anyị wepụtago ka ga-esi na-ede anyị Igbo. Ihe dị na-akpụ ụfọdụ anyị ga-etinye ọnụ ma ohere dịrị anyị. Eji mara na anabata n'ụdị nne. Ana m ekenekwa nwunye m ọmarịcha nwunye mama m ọbịago ọkpọrọ n'abalị ya na-abata. Ọ bụrụ na ọbịa ọmarị ọma ekene esi Lagos gbadata ka ị bịa n'ele ana m ọmụ oke. Ọmụmụ m na-amasị unu nnọọ ka anyị malite ozugbo. Ụfọdụ ndị ọkammụta nyekwaziri nkụzi na ya bụ mmemme, ndị dịka barista Ọzọ Ezeani nakwa Ize Otiwara Ọjị. Ha gwara ndị ọbụla bụ ndị Igbo bụ ndị nwere onyinye ịgụ egwu, nka na ụzụ nakwazi ihe ndị ọzọ ka ha wee tinye ya n'ọrụ iji wee kwalite omenala na ọdịnala ndị Igbo. Ana m ekele chairman anyị, na-ekele ndị nọ n'isi oche, na-ekele mmadụ niile bịara n'ụtụtụ a rụọ ọrụ ụka si metụla aka emesịa. Ana m ekelekwa Mr. Maazị Ụgbọaja na Mr. Maazị Ụgbọaja nso n'ọdịna ọrụ ntụmanya a na-agba mbọrọ nne ife ọ na-eme n'ọrụ ndị Igbo erika. Anyị na-eke na-afụ ya ọkwa ụgbọala nke anyị fọgidere ebe a gaghị impact of ife ọ na-eme ebe a na-efi ihe maọbụ na diaspora ndị nọ n'Amerika, ndị nọ Caribbean, ụmụnne anyị ndị si stranded ọfụmaọbụ ndị ife a na-eme ebe a family show a lot of interest in it na-ebe ajụjụ. So ife a na-eme amaka. A na-ekele ndị ọbụla afa mbụ bụ Chukwu Nwale maọbụ ya gazi mmụ ya maọbụ ya by training. And I think I'm going to inform the lawyer. If any long work if you pass along ordinary, that is relationship with the modern legal system. And then the man, what I said, the man should be able to go with what bad. Although now audience market are bad. At least more than 50% of the members of the Example Association. When the language in the with our coordinating effect, we
across all spectrum of society. So the important thing is to communicate, to make sure that we don't let them believe it, which will land in terms of another even the ethics release and my paper and on the impact of modern legal system and the government. Well, I know who was our women, for the women, for a boy women, for a boy for a boy if only now dialectical differences. In Igbo war, that was also my southeast, it was water. Igbo war transcend the Delta, the Bayelsa, the rivers. In fact, if you don't get bigger, Igbo constitute 40% of the population. And Igbo on a Benue state, so that we get everyone in the national India. How can I say oh, English language because I know that can be in Kafa, America, therefore, right now, we are very that's always my favorite. No, we need other forms of evidence to establish it. So, I know we know some of our people also, we can still accommodate each other, although we don't get our mobile centers for Igbo studies, centers of Igbo studies. If you are able to systematize all this knowledge and information, and you basically say to us, as like a tribunal, look at their own tribunal, marriage tribunal, their own is like Sharia tribunal, how can it agree within their own judicial system? So we can only better than you manage such a tribunal, like I said, all that money from me. It's really not a side of the and most people now, only when you buy the fish, I can get them on the buffet. And in the Bible, we are going to buffet, so the man, well, I'm conscious of time, I don't know when you know what I mean. So I think I will end it. Most of the references in the album, I know only 20 copies. And the link will also be in the platform. You can take it out there and read it. And then make it happen. Efifioma Dike Keme. Adima, I bụ ndị IKOROTV network. Ka imekwan. Adịkwana m mma. Biko gwa anyị afa gị and onye bụ.
Okay, afam be former mebe Okechukwu Ojiako, and abụ m onye nta akụkọ na Anambra Broadcasting Service ABS OKA. I'm sharing life issues with the former mebe, and my program I from OKA. Gonna from Domenana. I can say, and I am with fans all over the world, millions of them. Apart from that, I come an author of books, books. Some of my books are about my culture and tradition, season 1 and 2. More the death, death is a blessing. And if I'm about the Can I Trust God, a Christian book. More the why you must be loved, a Christian book. And a whole lot of them coming up. Season 3 of my book, season 3 of my culture and tradition, and by the special grace of God, I am married with a beautiful wife of mine and my lovely kids. Dalo. Thank you. Okay, because Igawani, cake is KAANYITOALO 2022. Well, to start with, KAANYITOALO be with me and my friend in one room. Name my seminar, in one room, to Tokoya or Daba. I be maybe a can cobble chair. Okay, you will be walking on cobble near Bonka Macarese. Because my MD in those days now not life, and Mananka has a different kind of colorful events and sweet thing. Women and I am Maka, like I told them on air last night, that now if you don't know your own men and they thought I don't know why would I go? Because in a minute a joke I go Matthew chapter 5 verse 17. Why is now maybe your men are no more to say your culture, but to fulfill it. So men and I also on Maka, and that's what we're depicting here. I can here now because over so many things. Sometimes some end now go here teacher. Here men are now the OKA and medio men and now iguana go. Now today I'm with so many beautiful songwriters, musicians. So for him so hope you are young and Asikabiano Elun Dalun. I'm making IKOROTV and I'm a joy and I want IKORO born to a bonum. One of the things is that my year. My God is good and good. Good is a guy maka nchekwa ọdịnala maka na anyị chọpụtara n'ụfọdụ oge maka na ndị anyị ghọtara omenala anyị ịfụ mmadụ ka o ji ihe dịka ka mkpozi ya sakramental n'aka ma ịbụ onye ajọ ọfọ nna ya n'aka ụfọdụ oge nwụdị ndị polisi nwụdị o nwere ụfọdụ eji agbagbu o nwere ụfọdụ bụ na anyị wee na-ajụ ọgịnị na-eme ọgịnị kpatara o jizi wee dị ka onye ọbụla si na-eme ọdịnala ma ọ bụ na-eme omenala ọ bụla onye ahụ etu ndị ọdịnala ga-esi wee na-echekwa mmụọ na etu ga-esikwa were ọdịnala chekwa obodo ka nnukwu ụkọ mmụọ ize otu ala ọjị n'ọra okwu ka m na-akpọlite biko ka onye ọbụla were aka na abụọ were kpọlitere m ize the first man akụkụ izu ụka nwanne m na nke ikpeazụ Kata alụ nke afọ amara mma ọ maka because ya na-eme ka onye obodo ọwụna nwere ebe ha si na ebe ha na-eje
so ọ mara mma ọfụma anyị wee sị na nke afọ mara mma mana nke a ga-eme n'afọ ọzọ ya magbukwa ya ahụ na-aga esi na-eme ka ozi ọma wee na-abanye n'aka ndị mmadụ na-amata nke bụ eziokwu maka nke bụ eziokwu anyị na-ekwuwo nke bụ eziokwu so nke bụ eziokwu na omenala Igbo ga-adị omenala dị ụka were bịa omenala ya adịkwa onwe nke emegide ibe mana ọkama ụka ya achụpụ abawe onye abịa ka ọ ji mkpụrụ na ụka ya achụpụ ya achụfụba ọ na-osu ebe Darling, thank you so much.
ọ na-eme bụrụ nnekwu dibịa na ahụ ugbo wee na-eti ite mmanwụ otite nkwanye nne na mmụọ dị ka ọmụ bụ onye na-agbarazi maka na ana m agba nwaanyị na-emegide na-agba ya bụ na nna m ukwu nwe n'ebe a ndị okwusiri okwu ghere ya nwaanyị ala n'ime m na-esi nkwu unu kene ndị ya ọ ya dịkwa n'oo nna m ukwu jebe na mgbe oge nwere ihe nne m chi ukwu na-aza abụ gịnị ọdịnala na mgbe ọbụla ị na-akpọ ọdịnala ka ị mara onye ị na-eme gịnị ị na-akpọ na ọ bụrụ ibe a na-eme eme na ihe dị aka adịghị na gịnị bụ ihe mmadụ ekenye onwere onye dodere ihe ọ pụtara gị ya nyere ntọnala mmadụ mara ntọnala wee mebe gịnị omenala omenala ibe m na-ekwu na ọ bụrụ na anyị ga-atụ elu etu anyị ga-esi mee anyị bụ ndị ọdịnala ọ bụ eziokwu ka ọ nọdụ nwere eme gịnị mara anyị mma n'ime oge a o nwere ihe anyị ga-emegasị anyị na-ahụ mkpagbu n'ụdị dị iche iche anyị na-ahụ mmebe anya n'ụdị dị iche iche anyị na-ahụ mmegbu n'ụdị dị iche iche o nwere ihe anyị na-aka fụrụ n'ọnọdụ a mana ọdịnala nọ na gịnị n'ọnụ ebe anyị bụ na karịgo na mbụ ga-ekwusi kedu ndị bụ ndị ọdịnala ka anyị mara ndị nwere ike ịtụ elu anyị na-egene anyị bịara ịtụ taa Rice
na wa ga so pa no bi ni wa pe ti ko mi o wa mo ni po so oni mo ga le ya so pa ta no ni mo o bi so ọjà ọ̀nà àbúkà ọ̀gáyé sí ẹ̀yà àgbàgẹ́rẹ́ hóòlì so bíkò ẹ̀kẹ̀lẹ̀ ọ̀hún very well kẹ̀lẹ́gbẹ́ ní oṣù ọ̀rẹ́ nàìjíríà ló yẹ àhánù èdè ọ̀gbìn ní ìdílé sọ̀pọ̀ ọ̀wọ́ ọ̀kà kàní sọ̀rọ̀ ọ̀gẹ̀rẹ̀ kárí àdéka ọ̀rọ̀ sọ̀pọ̀ ABS ọ̀gá ṣàṣìjọ obìnrin ọtụtụ otu ọkọlịata o wee sị ka mụ na bịa n'ọtụtụ anya na nke a asụsụ Igbo bụ ndị fekọrọ mana na asụsụ Igbo ejiri mara ndị omenala bụ ka mba si ebi mkpefa ka ndị si eme obodo bekee na-akpọ society bụkwa ndị mmadụ bụ ihe mebere obodo ewezụga ndị mmadụ agaghị enwe ihe a na-akpọ obodo ọkpụkpa ndị na-ewezụga omenala enweghịkwana ike inwe ndị bụ ndị agaghị ama ndị bụ ndị ya bụ na nchọ niile na-ejekọ ọnụ ihe anyị gara ebe ata ata dịka ozi ọdịnala na ndị na-achịkọba mmemme asịrịba anyị okwu oke ihe ka ọ bụ ihe mara mma ozi ọkwa ọdịnala malitere site na ABS na-eweta ihe mmemme ọ na-eweta kwa Satọde ọ bụrụ anya elekere mbụ nke ege nchebulie ị na-anụ njedegwu na-anụ ka o si aka ọ na-enye gị ya ubere mma ndị mmadụ a na-akpọkwa na-esonye ihe niile ndị a anyị na-eji na-akwalite asụsụ anyị na omenala anyị ABS dịka ụlọ ọrụ gọọmenti na-agba mbọ maka ya tinyere ihe ndị ọzọ dị iche iche ọ nwere ike ịgụ okwu si n'asụsụ Igbo ya chọsịa ịlụ pee ABS kwasị mkpa n'igbe anyị agaghị anwụ na nke agaghị ekwe omume anyị wee tinye esikọkwana ya ọgbara na anyị tinye n'ụtụtụ anyị otie n'ụtụtụ na otie n'abalị o wee mezie dịka anyị bido mapụ na-amata mkpa asụsụ anyị nke bụrụ onwe ihe nke Lagos na-agazie n'aka Lagos ndị mmadụ na-asụ Igbo na-etisi ọkwa ndị Igbo jidere ebe a mana ọ bụrụ oge izi ihe ebe ahụ na-arụsọ ọsọ sotere sotere mfugo ihe ka gosiri na ọ bụrụ anyị niile nye aka omenala anyị ga-aga n'ihu ọ bụrụ anyị niile tinye aka asụsụ anyị ga-aga n'ihu anyị enwe nwere ike kwalite maka anyị ka ọ bịara asị onye ka ọ bịa kpọkọ agbata obi enwere kwere azịza bịa n'ụlọ akwụkwọ onye zuru ugwu ya ka o ji n'aka ya bụ ka anyị nwere ikwe omenala anyị kpọrọ ihe were asụsụ anyị kpọrọ ihe ka asụsụ were niile eme anyị mfere ka omenala anyị ga niile eme anyị mfere onye chọọ isi Igbo na-etiwa na-etiwa sụzie ike ọnya ka ịkpa dị iche iche zuru ebe ọganihu ihe dị ka China na-agbanyeghị etua si wee ebe ọganihu niile ha nwere nyechaa mmepe niile ha nwere ha ejighị ka asụsụ wee gwuo egwu India oke ihe anyị ọ na-awụzi Germany ya bụ nke anyị agaghị adị iche ka anyị jisie ike ka asụsụ anyị nwee ike bụrụwanye na-agawanye n'ihu maka ọma ga-eme anyị ihe aka anyị ga-abụ mee ka anyị bụrụ abụ ọkụ na mba niile daalụ ụlọ ikere ya ọsagbara onwe ya n'afụfụ onye na-amaghị ikwu nna ya ọsagbara onwe ya n'afụfụ onye na-amaghị ikwu nne ọsagbara onwe ya n'afụfụ onye na-amara ndụ ụwa ya ọsagbara onwe ya n'afụfụ onye na-amara ọchị kere ya ọsagbara onwe ya n'afụfụ onye na-amara ndị mmiri ya ọsagbara onwe ya n'afụfụ ijije mesonu Inekwu n'anya na ejighị ugegbe enye ọla agba n'aka ịna-anya na akpa nji n'aka ịna-anya na ihe nji n'aka n'anya ka m si kwado ịma na abụ m ezigbote onye ọgọ mmụọ
n'eziokwu eziokwu ana m akwalite ọdịnala na omenala ndị Igbo na ngalaba na mpaghara ọbụla maka na ndị Igbo si na-achụ aja afụghị udene ma a na ibe ma ebe ndị mmụọ ọnya ka m ji wee nụ na a na-emelube ka anyị tụọ alo 2022 si na afa ma ya efuro na mma abịa ka nsoro wee fụ ka o si mee ka nsoro tụọ alo ka nsoro kwado ka ana Igbo wee dị mma ọnya ka m ji wee bịa ebe a n'ụbọchị tata n'ikwu nke bụ eziokwu maka na asị ife eruo oge ya bụla ụsa onye na-azụ onwe ya bụ enyemaka ka ọ na-enyere onwe ya ka atụ alo 2022 bụ ihe gara nke ọma obi bụ m sa aṅụrị iso ekwe ya maka na ọ bụrụ na ị na n'ụbọchị tata ị ga-ama na oke ihe mee tata bụ ụbọchị pụrụ iche bụrụ ụbọchị kwesịrị ị na-enye onye bụla kpụrụ onye onwe ya onye Igbo ọṅụ maka na ihe ndị Igbo ka a na-eme ife ya eme ka Igbo ghara ifunarị. E nwekwara ngosipụta egwu dị iche iche nke si n'aka Don Monaco agụ na-eche ibe na ndị otu ya nke a kpọrọ ọgbọ ezumezu nakwa nke si n'aka ije nwamma nke eji wee mee ka ndị niile bi ebe ahụ wee fụkwa na ihe banyere ọdịnala Igbo ka na-agakwa n'ihu. Igbo teta machi efogo maka na ọ dị nka Igbo na lara ụra onye tiri ya bụ nwada Ijeọma ihe Igbo ekene unu ejikwa ejikwa eziokwu anyị bụ Igbo na alụpụ ọrụ mana anyị si tete n'ọnụ na ya bụ chi efu onye ọbụla na-atụ mgbe ya atụghị na ọ bụrụ ị na-ezokwu ezi izozi n'ezo afọ ndị ije n'ọhụrụ adịmụta ka mgbe ihe eji mmanụ ekele n'ụlọ
Dike is out there for 1.5. When you get it, you have to transfer me number there. Who's your mother number there? Now that's very okay. Now that's very okay. Now that's very okay. Now that's very okay. Ndewo. Biko gwa anyị afa gị, onye Igbo, ihe ị na-eme. Afa m bụ Ijewa Mma. Ana m akụ egwu. Keki suefu KAANYITOALO 2022. KAANYITOALO a ọmaka ihe niile dị mma zuru oke na ya. So ọ malụ mma, ọ gara nke ọmakwa. Ọkwago abụ ekulu anyị egwu n'ime hall. Ọ mmụọ akụrụ egwu n'ime hall. Kafa ọtọwụrụ onwe ihe nyocha m obi aṅụrị na Igbo teta egwu n'ụra maka na nke dịsie pụrụ iche karịa nke ala gara aga. Oh,
Afa m bụ Don Nduka Onyenji, kọmishọna na-afụ maka omenala, mmemme na ejije. Ka isi wee fụ ka anyị tụọ alo 2022, ka ihe nwee ikwu maka ya? Ọ dabaka maka na ọ na-abụ onye na-aga ọ na-ene anya n'azụ, onye gakọta ọ negharị anya. Dịka anyị si bụrụ ndị Igbo, anyị na-ajụ onwe anyị ajụjụ wee na-ama na anyị na-aga n'iru
anyị aga n'azụ anyị na-emetakwa ya nwe nke a na-emetara edozigharị bịa n'ozugbo ozugbo so ife eme tata amaka ọ dị mmarị nne. Thank you so much. Anyị ekenekwa gị maka ohere anyị nyere anyị ka anyị mee this interview. Chukwu gọzie gị. Anyị gọzikwa unu jisikwa unu ike ọrụ gbasara ndị Igbo ime ka amara ndị Igbo mara ka anyị si bụrụ ezigbo mba dị mkpa ka ma ndị otu unu ndị ọgbara ọfụ na ndị ọzọ gasị na-etonite etonite ma ndị okenye ka onye ọbụla malụ na ife dị mma ya na-eme ya ọ na-aga daalụrị nne. St. Michael Oluwacha, St. Joseph Oluwacha, ndị Jizọs nwa onye nzọpụta ụwa Oluwacha, Virgin Mary Oluwacha, esetazi ekwensu ọ bụrụ onye ojii. Ife niile ụwa dị dị mmadụ ndị ọcha nnọọ. Ọ pụtara ndị nna nna anyị fanụrụ anụ nọ na ọmụmụ ya maazị ọmụmụ ya dị righteous. Ọ ya ka ọ bụ ọcha ọmụmụ anụ.
Afamo bụ anya furugo ya ọrụ ugo ezigbo onye egwu Ọbadide Ebube aka Don Malako egwu ka m na-eti and egwu m na-eti bụ egwu Igbo ịbịa n'ime egwu Igbo afọ bụ egwu eji akwado ọdịnala na omenala Igbo. Keke isi wee fu KAANYITOALO 2022. KAANYITOALO bụkwa na anyị kwadobere n'ife gbasara KAANYITOALO maka na ọ bụ na nọ n'ime onye egwu akpọgo anyanwụ na eze enu ọmụnwa bụ ife afọ because na ịma na ine anya n'ala Igbo
n'anya n'obodo a anyị nọ n'ime ya ndị ọcha wetara anyị ụka were ife anyị ji dị ebube wee naba mana ofufe nchọrọ ka m mee ka unu mara bụ na omenala Igbo ga-adị ọdịnala Igbo ga-adị ọ ya bụ ife gbasara ife ka anyị tụọla amin ghọtago ọ ya ka Dike Nwụgbaja odogwu amụrụ ụbọchị afọ mmụọ ji 7 na Ọkịja ji wee kpọọ m sị m anya furu ugo m bịa n'ọchọ ka ọfụ m ka anyị tụọ alụ wee sị na m ga-abịa ọ ya ka m ji wee bịa so n'ife anyị ji wee bịa ebe a ka anyị kọwaa ndebe anyị ife gbasara omenala na ọdịnala Igbo. Afọ m bụ Dike Nwụgbaja ọzọ onye buluchi ụzọ gbagbo onwe ya n'ọsọ ọmụ bụ onye ndu ọmụ bụ onye na-achịkọ mmemme na-eme na redio nke akpọrọ Oziọma Ọdịnala redio show na ABS ma bịa bụrụ onye na-achịkọ ndị Oziọma Ọdịnala Fans Assembly anyị nọ n'isi mmemme emeleta akpọrọ ka anyị tụọ alụ nke anyị ji etinyegasị ọnụ n'okwu n'ihe metụtara ọdịnala na omenala Igbo. Okay, dịka onye chịkọrọ mmemme a mbụ ka anyị tụọ alụ ka ihe bunyere gị uche iji wee kpọọ ụdị mmemme anọ? Ihe bunyere m uche bụ na ihe ruo oge ya oge omenala na ọdịnala Igbo ji ekunite ọ laghachitago mmụọ si ya na-ebunye ọtụtụ ụmụ Igbo uche ọwụrụ ọsọ m dịka IKOROTV a na-akwado ihe anyị na-eme maka na anyị na IKOROTV na-emekọkwa ihe ọnụ ha sikwa Enugu gbadata ka ha bịa kwado anyị ị na-anya ịfụ na onye nọ n'isi ya bụ nwata na mmadụ mana ọ bụrụ nwata na mmụọ ọkụ na-aghọta ya bụ na ihe bunyere m uche a bụ mmụọ n'Igbo agwụ nke kuniri n'ala Igbo na-akpagasị ụfọdụ ndị aka n'ala Igbo ka ha jee ozi maka na oge ya eluo na ọ bụrụ na oge a na ekwe ka ọ ga-agafe anyị mana ife ga-emebi n'ahịa Igbo ọ ya kpatara n'anya efu ndị Igbo ndị okwu kara aka n'ọnụ na-eme ihe dịka ya ama m na mmadụ dịka oke nwa ndị Igbo na gị na-ekwughị okwu ebe a ndị abụgasị ndị kuniterenu ka e wee mee gịnị ka e wee tinye ọnụ n'okwu ya bụ na ihe kpalitere m bụ mmụọ nsọ n'Igbo ọ bụrụ m kpọrọ onwe m ekene gị. Okay, anyị ga na-enekwa anya ka anyị tụọ alụ kwa arọ nke a bụ arọ ịnọ ya anyị ga-adị na-eme ya kwa arọ Chukwu na ndị ana na-enyere ịfụ na ya na gate fee mana anyị kere ndị mmadụ nkwenu na ngwọ adịrọ mfe n'ahịa taa anyị hụrụ jike ndị mmadụ onwe ya si ya tụọ ụtụ na gate ịghọtago anyị kekwara ndị mmadụ akwụkwọ ihe niile abụ ihe mmụọ n'Igbo na-eme ihe luo oge ya ome ya bụ na anyị ga-eme ya n'arọ ọzọ eji m n'aka na ọzọ anyị ga-eme na ọ ga-adazi ụda karịa nka ọdịka mmadụ etinyesie ya aka maka na ọkwa ifuru obodo a anyị ga-azọta obodo anyị maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ akpọta obi were akpọọ ntu dịka nsi wee kwu ndị India chịrị Britain taa ndị Britain na-achị India maka gịnị maka na India na-eme omenala fa mgbe the prime minister banyere chọọ ibido ọfịs ọpụta kpee ekpere chụọ aja ndị India tupu ọ banye as prime minister of India ma bịa bụrụ onye India prime minister of Britain ma bịa bụrụ onye India that ihe ofe gosiri bụ n'obodo ọbụla na-edebe omenala fa na ọdịnala fa na ọ na-ata aka fe tụlụ ugo tụlụ iche ekene gị. Ekenekwa m gị sa. Ndewo sa. IKOROTV Network.